eze ka ide ekwu okwu. Chief. Chai. Chief. Eh? Ka na tira. Anya n'isi ekpuru nkata n'isi kwa ya okwu. Nwaanyị gbala aja chicken ka m na-atalekwa ya. Jesus! No chicken na go na bazaar, eh? Otu anyị na-ata chicken na before evening anyị ata gị ka suya. Uku! Uku! Mụ na gị na-awanye na-atụ ibe ya. Mụ na gị na-awanye na-atụ ibe ya. Otu mmadụ ga-esi wee lụọ nwaanyị ya lụrụ hatred lụgbute na family. Lụrụ stinginess. Since I got married to you, you have been so stingy to the extent that no even dog cannot eat your shit. So chicken like that chicken. Osi gị nye m ego na anyị na-eme bazaar. Chai. Isi m na ị nwere ego na o nwere ego ọbụla dị n'ụlọ. Eh? I borrowed money from Akawo. Go buy this chicken. 4,000 naira. Eh? You got a chicken now, now. Borrow money from today. Borrow money from Akawo. Open in 4,000 naira. Chief, nga dog bam bam bam. Woo! Nga dog bam bam bam. They don't bam bam bam. N'abalị agbanye ọkụ m rie ego vum vum vum. Okay. Maka Chineke ka ịma ụtọ narị m na Yeah, gị na. this You boy. know how they be you. So better leave me, make I chop this chicken in peace. Because onye gịnị? Nye m nkiri fo. Uku, ihe m ga-enye gị ugbu a wa dị ili. Maka na 2,000 ka ị ga-agba na tụ m nye m nkiri fo. Burial right wụ ihe m ga-enye gị na if you don't move away from this place. A ma enye gị chicken. Gị buru temptation dawa ya n'elu fridge. That time you know say you no wan make I chop the chicken. Why not carry am go your papa house go keep am? Eh? You still carry the chicken from your banza kiss up. Onye ego gị ka m ji go chicken. Ọwụ n'ime ụlọ gị ka iji dọwa ịdọwara chicken. Okay. When you enter my house, the day I married you, did you come my house with any money? Eh? I paid your bride price. I paid your dowry. That's your longer throat to father and paga ahụ yiri udele. Ya na-eresita. A ga-eweta ụmụada. A ga-eweta. Ya na-akwụ mpa gị n'ọnụ. Everything they talk about you, I paid. I didn't remain even fathom. Kwụọ ma ego a ga-eji elie ma ọ nwụọ. So everything that belongs to you belongs to me. You cannot buy chicken and keep. I will keep. I oughtn't to have keep quiet. Hey! M ga-enye gị mgbabiri nwụọ. Aga na tia. Chief, nye m chicken m. Gwanya. Chief, nye m chicken m. Bịa, mama ụka. Chief, nye m chicken m. Mama ụka. Eh? Mama ụka, ị ga. Jesus! Nye m chicken m. Mama ụka, ị ga-anarakwa Gbupụta chicken a. RIP. Chicken gbupụta chicken. Ị ga-anarakwa Chief, RIP. gbupụta chicken a. Mike. Kama m ga-agbapụta m ruo your baptismal card. M ga-etikwa mkpu. Chai. Kama m ruo this marriage certificate, marriage agbasa. Chief, m ga-etikwa mkpu. Ọ bụrụ na chicken a ga-agbasa marriage a, ya gbasa m ezuru ike. Okay. Eh, Chere m. Chere m.